onye fụrụ nwunye n'anya fụrụ ezigbo ihe ma ọ ga-enwetakwa ihe ọma siri aka Chineke were abịa. Ọ bụ n'ihi nke a ka President Emeka na nwaada Nonyelum Ọgụọra ji wee gbaa ndụ dịka di na nwunye na Church of Pentecost Anglican Church Ọka. Onye taa aka bụ Jideka Okoye wetara anyị akụkọ a. Ihe malitere dịka egwuregwu bụzi nnọọ nke bara na mmekọrịta ga-adị ọkpụtọrọkpụ nke ịhụnanya jikọtara ime ka mmadụ abụọ bụrụ otu. Ndị enyi, ikwu na ibe bụ ndị si ebe dị iche iche bịa ka ha gbaa akaebe na ya bụ agbamakwụkwọ nke onye nọ n'isi ya bụ Archbishop Ecclesiastical Province nke Niger, Most Reverend Alexander Ibezim, nke ndị bishọp dị iche iche sokwaziri tinye aka mgbe ọ na-agba ha akwụkwọ ka Archbishop Ibezim kpere Chineke ka o were ịhụnanya ya jikọta ndị a nye ha udo ma gwa mmadụ abụọ gbara akwụkwọ ka ha kwesị ntụkwasị obi nye ọgbụgba ndụ nakwa iyi ha ṅụrụ nye onwe ha. N'okwuchukwu ya ka Bishọp nke Anglican Diocese Afikpo, Right Reverend Paul Udogu, bụ onye kọwara na alụmdi na nwunye bụ ihe Chineke guzobere maka ọdịmma nke mmadụ, doro mmadụ abụọ a ọdụ ka ha na-anagiderịta onwe ha na-atụka alo ọnụ ma chetara ha na alụmdi na nwunye bụ nnọọ njem okwukwe, nnagide, ịnọkọta ọnụ nakwa ito onwe ha. Mgbe ọ na-anabata ndị ọbịa ka nna nwata nwoke agbara akwụkwọ ma bụrụkwa eze ọdịnala Ụmụeri, Igwe Bennett Emeka, gosipụtara obi ụtọ ya na nwa ya nwoke nke atọ nụrụ nwaanyị ma dụkwa ha ka ha were Chineke hiri isi n'ezinụlọ ha. O kenere ọtụtụ imerime ndị mmadụ si ebe dị iche iche wee bịa iso ezinụlọ ha ṅụrịa. Ọ yọkwara ngọzi Chineke n'isi ha, ebe nne nke nwata nwoke a gbara akwụkwọ ma bụrụkwa nwunye eze ọdịnala Ụmụeri, Lady Chinwe Emeka, kenere Chineke na ya bụ mmemme agbamakwụkwọ bụ nke gara siriri werere ma yọọ Chineke ka ọ nọnyere ha ka ha biri n'udo. N'okwu ha n'otu n'otu ka ọgọ ha nwaanyị Lọlọ nke Iruene Mmụọ nakwa Chief Afam Umeadi tinyekwara Chief Frank Ọgụgụa doro ndị agbara akwụkwọ ka ha na-ebi n'udo ma kpekwara Chineke ka onye ha ogologo ndụ ha ga-eji bie n'egwu Chineke. Oge oriri na ọṅụṅụ enwere maka ya bụ agbamakwụkwọ na Stanel Dome Ọka bụ nnọọ nke kpọtara ndị eji okwu ha agba izu n'obodo, gụnyere ndị kọmishọna ka nọ n'ọrụ ma ndị rụchagoro, ndị sinetọ, ndị na-emepụta ngwaahịa, ndị Ụmụeri Royal Cabinet, ndị isi Nigeria Union of Journalists NUJ ngalaba Anambra State, otu dị iche iche, ndị enyi, ndị ọlụ gọọmenti nke gụnyere onye jibu ọkwa kọmishọna nke agụmakwụkwọ Prọfesọ Kate Omenugha, onye jibu ọkwa kọmishọna maka arụike ma bụrụkwa onye Chief Medical Director Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Ọka, Dr. Joe Akabike, kọmishọna na-ahụ maka gburugburu Honorable Engineer Felix Odimegwu, Sinetọ Uche Ekwunife, onye Acting Managing Director Anambra Broadcasting Service Maazị Gabe Ọkpalaeze na imerime ndị ọzọ. Mmadụ abụọ gbara akwụkwọ, Maazị na Oriakụ Emeka, kwere nnọọ nkwa na ha ga-afụ onwe ha n'anya n'ịdị n'otu ma gosipụta obi ụtọ ha nye ndị niile bịara ka ha soro ha wee nwee aṅụrị. Ikwe nkwa, ịgbanye mgbaaka na ịnyawa achịcha nke agbamakwụkwọ, ịgba egwu nakwa oriri na ọṅụṅụ dị iche iche bụ nnọọ nke pụtara ìhè n'oge mmemme a. Site n'Ọka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.